Otu n'ime ndị asịsị
ugbu a ụkọchukwu ka anyị were ụwa na-arịọ sepụwa Chineke anyị ka ọ gọzie mmiri nke a ya makere nke a ga-efe anyị ugbu a iji chetara anyị maka baptizim anyị. Ka anyị rịọ ya ka o nyere anyị aka ka anyị were kwụsị ike na mmụọ nsọ nke anyị natagoro. Chineke dị ike niile, onye dị ebere, nke kere mmiri ka ọ bụrụ ihe na-eweta ndụ na ịdị ọcha, iji mmiri awụcha obi ndị mmadụ were wetara onyinye nke ndụ ebere. Anyị na-arịọ gị ka ị gọzie mmiri n'ụwa, bịa were ya gbaa ume n'ụbọchị tata anyị na-echeta mbilite n'ọnwụ nke nwa gị. Mee ka gracia gị gosi onwe ya ọhụrụ n'ime anyị dị ka ọnụ mmiri nke ndụ. Site na mmiri nwa zọpụta anyị na nsogbu anyị niile, ka nke ahụ ka nke mkpụrụ obi, ka anyị wee were obi ọcha na-akpụdobe gị were kwadosi ịnata nzọpụta gị site na Kristi ọdịnwe na anyị ewere na-arịọ gị o Chineke pụrụ ime ihe niile, ka anyị were ebere gị gọzie ndụ nke a ọ bụ gị kere site n'ọrụ onye amụma Elisha iji iwu ka etinye nnu na mmiri ka ajọ mmiri were dị mma. Mee anyị na-arịọ gị sepụ ụwa ka ebe ọ bụ na efesara mmiri na nnu n'ụwa, ka ajọ ike ọgwụ nke onye iro si ebe ahụ laa, ka mmụọ gị dị nsọ wee nọnyere anyị na-echekwa anyị. Anyị rịọrọ nke a site na Kristi dị nwe anyị. Ka ngwakọ nke nnu na mmiri a na-akpọpụtara anyị ike nke mmụọ nsọ n'aha na Nwa na Mmụọ Nsọ.
deliverance of the righteous and the destruction of their enemies were expected by your people. For by the same means, by which you punish our enemies, you call us to yourself and glorify us. For in secret, the only children of good people offered sacrifices and with one accord agreed to the divine law, that the servants will share alike the same things, both blessings and dangers. And already they were singing the praises of the Father. The word of the Lord. As heritage. Bless the people the Lord has chosen as his heritage.
Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, unu atụla egwu mgbe atụrụ nna, n'ihi na ọ bụ mmasị nke nne unu inye unu alaeze. Reenụ ihe niile unu nwere, werenụ ya nyere ogbenye aka. Chọọrọ unu akpa nke na-agaghị aka nka, ya na akụ nke na-adịghị, ihe na akụ nke dị n'eluigwe, nke na-adịghị agwụ agwụ, ebe onye ohi agaghị ezu, akịka agaghị atakwa ya. N'ihi na ebe ahụ unu dị, n'ebe ahụ ka obi unu ga-adịkwa. Ihe na-achị ume ka ọ bụ unu na-eru, dịkwanụ ka ndị na-eche nna nnukwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ nlọta, ka ha were mee ya ụzọ ngwa ngwa. Mgbe ọbụla ọ ga-alaghachi kwụọ aka, ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ, ndị ngọzi ga-adị ụmụ odibo ahụ, ndị nna nnukwu ga-ama ka ha mụrụ anya mgbe ọ bịara. N'ezie, ọ bụ unu, ọ ga-enye akwa nnukwu, mee ka ha nọgide n'oche nri, bịa gbaa ha gburugburu. Ma ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ na nke atọ, n'isi ụtụtụ, ụra ka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwụrụ, matarịị oge elekere onye ohi ahụ ga-abịa. Ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya onye ohi ahụ gbuo ya. Unu ga-adịkwa njikere, n'ihi na nwanne mmadụ na-abịa n'oge unu na-atụ anya. Pita jụrụ ya sị, gị nwere m, ọ bụ n'anya nke eji ụka bido a agwụ okwu, kama ọ bụ maka onye ọbụla? Gị nwere m zara ya sị, onye bụ odibo ahụ kwesịrị ntụkwasị obi, nwee uche, onye nke nna ya ukwu ga-enye ike ịnọkọta ezinụlọ ya anya, ka ọ na-enye ha oke nri n'oge nke kwesịrị ekwesị. Ngọzi ga-adịrị nwa odibo ahụ, onye mgbe nna ya ukwu ga-abịa hụ ya ka ọ na-eme otu ahụ. N'ezie, agwa m unu, nna ya ukwu ga-enye ya onye nlekọta nke ihe niile o nwere. Kama ọ bụrụ na nwa odibo anyị chere oge ya sị, nna m ukwu anọrọ ọdụ na nnata, o wee malite tiwe ụmụ odibo ndị nwoke na ndị nwanyị ihe, na-eri, na-aṅụkwa mmanya ma na-egbu ya. Nna ya ukwu ga-abịa n'ụbọchị ọ na-atụghị anya ya, n'oge elekere ọ na-amaghị, ọ ga-ata ya ahụ, tinyekwa ya n'elekere kwesịrị ntụkwasị obi na odibo ahụ nke mara ihe nna ya ukwu na-achọ, mana ọ dịkwaghị njikere ime ya. Omemgbe dịka ọchịchọ nna ya ukwu si dị, ga-anata ụtarị, ga-anata ọtụtụ ụtarị. Ma nwa odibo nke na-anaghị ma mee ihe kwesịrị ịdị ụtarị, ọ ga-enwetakwa ụtarị ole na ole. Onye ọbụla nke nyere iwu, a ga-achọkwa iwu n'aka ya. Onye ndị mmadụ nyekwara iwu n'aka ya ka ha ga-achọkwa ihe nke kakwa. Ugbu a, anyị ga-anọ n'ọgbọ anyị
iwe mmadụ karịa na ihe Otuto dị Jesu Kristi. Otuto dị Jesu Kristi. Onye isi ike. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Open the beginning of the Torah. Open the beginning of the society. One night when they managed to offer Lord, thanksgiving of amazing grace. Ikele Chukwu maka n'ihe o mere ya Chineke na-ewere ya abụghị ya owere ya And the same thing with our brother, Father, I will do this year.
Thank you.
anyị niile nọ n'ụlọ ụka n'ụwa ga-abụ n'ime ahụ ọhụrụ ọnwụ. Mmadụ onye bụ olileanya ije eluigwe. Mmadụ onye dị n'ọnọdụ ugbu a ije eluigwe. How many of us have hope that if something happened now, and I think everybody of us say that, how many of us have hope? No, we get an answer back and go now. I can retire for you. My name is Emmanuel. Oh, God, why are we going to have to do this? Oh, God, we can do it. Prepare, because the Lord is coming. But we will not have to Father, we tell the priest, not just because people find out the euphoria of Father, part of your reason I believe you are going to maintain. And so God allowed the priest to be a cause of downfall. We can do this. Okay, this is how we must do it. But for the day of the day, we can have it for the night of the day. But we should. I found that this is the down. I found that anger. That sounds very well. This is the situation. The same thing with one another. The same thing with that of Simon. Now, if I don't know that, I need this somewhere. So, put your energy. No problem for what I know. Put your energy. Now, if I don't know, if I don't know, therefore, who the idea of realize God? I say, how was this? Lord, we do you have we are more. I don't know why they are not old teaching. So we have to support him. I am a way. I am facing over. Only now, another little Macambo, one of my little man, I know. Say the little Nabo, Mbunam, your prayers matters a lot. Who will be was a Land Samuels will not go on. Or so only in reading, I got one reading. A lot has been posted to be clearly. I know never the media. Who will be able to have all? Sending them in the line. Keep me in the eye. What will I say? I don't know what you want to do. What will keep us in the one? I don't understand. I don't know. In fact, I don't think I don't know. Oh, when my mind, Papa. But I have I can remember see. I said what you go on, is in your mind. All look at you, walk on you, Bugatti. I have to be in now. Consa, Jesus, not that they are mine. Who will we kiss with rolling with? My God, to be made a man, they may know what to do. They didn't find a mistake. Or to do no to Christ. God, I know what to do. Edro, I don't know, Cafana,
fada na amwako ida afoso ide gwamma ye ko no de gwamma sena baptist no go yamma ama na ro yamma sena baptist no go yes ama na ro yes e we chikwase yu ko chu kayelo no vaga kanyere yaka kakito bi do wa ko we ro yo fuma fada. There will be so many things, so many distractions. Not allow yourself to be distracted. Or to do even 11 years or 12 years or 13 years is spent in a seminary. I'm not sure you will never know you are gathering experiences. In order to be able to do this work, it may not be easy. Don't worry about it. But with God on your side, you will succeed. And as I said, also when I join, they guys are all my just or you look at it. Yes, so that they are in the distance. You may not have the time for that. That's what you want to do. But if I get out of this one, then you might all who like to go to this level of one. No, so say the all what you put in all what you who will make you really see. I make it up without making back. Those are the two that all around. But I don't know how to manage it. I just can't make it. I know to be said. I don't know supposed to also. I make it. I make it on the video. Now you can see the emotion. How long now you need to be at the I was just doing what I do now. When I go to you go to one for your own. I don't know how to do it. Give me time to work. Actually, only one or why in wine or wise. Now for Jesus Christ. Amen. Amen.
nkwadebe n'ihe emume uche Chineke n'ihe niile. Ka anyị rịọ Chineke, ka anyị rịọ Onyenwe anyị ka onye anyị amara ịdị nkwadebe ime uche Chineke oge niile nke ndụ anyị. Ekpere nke ndị kwere. Ye